Mgbe ekelekwe na m n'ọzọ n'ụbọchị taa, abịakwa m ọzọ n'ụbọchị taa, nwa fọm onye ji ya enwe m chọrọ ka ya kọwasịa n'ụbọchị taa. Ihe m chọrọ ileba anya n'ụbọchị taa ihe gbasara ọdịnala, ihe ọdịnala pụtara na ihe ọrụ na ọtụtụ ihe ọdịnala bụ na ọtụtụ ihe eji ya eme. Ịma ndị be anyị a na-ekwekwu ọdịnala, ndị be anyị ga-eme ọdịnala ka a laghachi n'ọdịnala. Ụfọdụ uche na ọ bụ ịga gafewe arụsị, makwa na ụfọdụ sịrị na ị na-eme ọdịnala na-eyizi fon, ị na-eme ọdịnala yiri akwa ọma, ị na-eme ọdịnala na ime ọdịnala bụ ndị okenye ndị anọ na vileji, ha ka ji anya iberibe na akọ na uche nke ha wee na-ele ọdịnala, ha ghọta ihe ọdịnala bụ. Mana achọghị m bịa kọwa nke a, mana ka nkọwa ihe ọdịnala pụtara ka gwa na onwe iwu onye Igbo ga-ajụwa ajụ, ka gwa na onwe iwu bido chebe echere ka mmadụ. Ndị Igbo nwe mmadụ, kedu ihe bụ ọdịnala? Ọdịnala bụ ihe dịbara gboo dịka m si na-ekwu mgbe ọbụla. Enwe ihe dị iche ọdịnala, omenala, arụsị na agbara, ọgwụnwe ofu ihe. Ị na-aghọta? Arụsị bụ ihe bịara n'ala Igbo, mmecha mma akọwa ihe gbasara arụsị ya, mana ọdịnala na omenala na agbara na-emekọ. Mana ma akọwagodo ihe ọdịnala pụtara, ya ozie na oke dị nkọwa nga akọwazie ndị ọzọ. Ya ma Igbo mmadụ, ọdịnala bụ ihe dị n'ala ndị mmadụ. Ọdịnala bụ okwu na ọnọkọtara ọnụ pụta ofu okwu, ọdịnala ihe dị n'ala. Abịa n'ala Igbo, enwere ka ihe si wee dịbara gboo. Ọdịnala a na-awụkwana ihe ndị ọcha na-akpọ philosophy, ọ ihe ndị ọcha na ihe na-akpọ formulas for creativity n'oyibo. So ọdịnala ahụ na-awụ otu o si dịrị n'ala ndị a, otu ndị a ga-esi bịa were ike were ihe ma ọkwa na ihe ọzọ mepụta ofu ihe ma ọkwa na ihe ọzọ, ọ ya bụ ọdịnala. So ịbịa n'ala Igbo gboo ma ọka nkịta, ị ga-ahụ na enwere ndị Igbo na-achọ mmiri, ihe bụ ike ọdịnala. Enwere ihe ndị Igbo ji ọtụtụ ihe emegasị. So ọdịnala ahụ na otu nọ na ịmaragwe anyanwụ, ọnwa, mmiri, kpakpando, ala, aja, ihe niile a otu ga-esi were ike ndị a na-emepụta ofu ihe, ọ ya bụ ọdịnala. Ọdịnala bụ ya bụ filọsọfị ndị ọcha na-ekwu. Mana ịbịa ị na-agwa ndị be anyị ọgbara ọdịnala, ha na-asụ na-achọrọ ka bịa gbuo ejima, na-achọrọ ka bịa tụfufe ndị pụrụ ezi ọga, na-achọrọ ka bịa biriga n'ụlọ aja, ma ọkwa birikwe n'ụlọ na-adịghị mma. Ọ bụghị ya bụ ihe a na-akọ. Ọdịnala bụ ihe dịbara gboo. Ya mere ọdịnala bụ ntọala mmadụ ga-esi were mara otu ga-esi were ike dị n'anyanwụ mee lụọ ọrụ, mara otu ga-esi were ike dị na mmiri lụọ ọrụ, mana ihe niile ọrụ na-ahụ, ma anyanwụ, ma mkpando, ma ọnwa, ma ihe niile ike dịcha n'ime ha, ma n'ala, mana mmiri ike dịcha n'ime ha. So ya mere ndị gboo ji were dị ike. Ọkwa ya mekwere ndị ọcha ji wee bịakwa n'obodo a bịa bukọrọsị okwu ihe dị iche iche. Ọ na-mpụta ndị be pụta ha sị na bekee bụ agbara. Ka ihe mere bekee agbara maka ha rụrụ foonu, rụrụ moto, rụrụ plen. Ọ bụ anyị enwe ha gbara na be anyị, ka ihe mere agbara nka ya, kwa agbara nka ka ha bịa bukọrọsịa ihe niile ji eme odogwu ike nga niile, kwa ka ha bịa bukọrọsịa were arụziri gị foonu. Enwe ihe a na-akọwa ndị be anyị gbasara ọdịnala, ha naghị aghọta. Akọgọ m ihe gbasara the 4 market days, ahịa nọ n'ụbọrọ nọ ndị Igbo ji eme ọnụ, na ọ nọchiri anya ihe na-anọ n'ụwa, ọ nọchiri anya ihe na-anọ n'ụwa. Eke, Orie, Afọ, Nkwọ, agwa m na ọ nọchiri anya ala, ọ nọchiri anya ikuku, ọ nọchiri anya mmiri, na ọ nọchiri anya ọkụ. Air, land, water and the light bụ ya bụ energy. Na ihe na mkpọrọsịrị na cheke ndị rụrụ moto na enweghị mgbe ha ga-arụ moto na gara iji ihe na were rụpụta moto na moto na ala ka ọ na-agba, moto na-eji mmiri were alụ ọrụ, moto na-eji ọkụ were alụ ọrụ, moto na-eji mmiri were alụ ọrụ. Ị na-aghọta ihe m na-agwa gị ya? Moto na-ejikwa ikuku were alụ ọrụ. Ihe na nna m na-agwa gị na ya bụ ihe nọchiri, ya bụ ihe anọ nọchiri anya Eke, Orie, Afọ, Nkwọ anyị na-akpọ. Mana duto na ndị be anyị abịa, ndị ọcha abịa weta dia methodologies, otu ha si akụzi ihe, kpọ ya sayensị, kpọ ya teknọlọji, kpọ ya fiziks, kpọ ya ihe ha kpọrọ ya. Ya dịzie ka ọ bụ ha ama ihe niile mee nke anyị ma. Ndị nna nna anyị chọrọ mmiri, ndị nna anyị jidere ọnwa, ndị nna anyị mere ihe dị ike. Eme ndị na-asị m na akwa iyi na ọ bụ na akwa m na-eyiri ihe na ọ bụ ndị ọcha abịa abịa. Mana ndị obodo anyị, onye ọna ma ọha isiri ya dị ala Igbo mụgụ na ndị be anyị ekwu egwu akwa tupu ndị ọcha abịa. Ndị be anyị na mbụ ha bidoro iji ahịhịa akụsi were yi akwa, were eme akwa. From akụsi ha gato akpụkpọ anụ. From akpụkpọ anụ ha kwere akwa, na-ekwe akwa n'ụdị tupu ndị ọcha abịa. Fọrọ si na ndị be anyị nwe ihe, ma ndị be anyị biri n'ọhịa. From n'ọhịa ha bie ha bie n'ihe ndị Igbo na-akpọ cave, ya n'ime ala egwuregwu. From there ha pụtara nwa ụlọ aja.
ọwụ ya ị na-achịkwa m na ndị ọcha gbara anyị nkịta ya ga na-eme improve ya ga na-aga na modelize na-eme ihe niile na-eme na-agara onwe ya ọfụma mana ihe niile ahụ ị na-akọwa ndị be gbasara ihe bụ ọdịnala ya ebe a ka ike dị ọdịnala bụ ihe dị n'ala ndị a ihe Chukwu nyere ndị a n'ala ha ka ha were mepụta ihe bute n'ike na n'ụdị nke ha ọ ya bụ ọdịnala so ihe ọzọ ọdịnala jikwa arụ ọrụ bụ ikenga na ike eji aga ike eji aga ihe ike eji eme ihe na ọ ya bụ ikenga ihe niile ahụ so na ihe ndị ọcha buoro laa emegbe ha bugidere ya dị ha ka ya mata na ihe ha bịakwa na-egoro dịtị na-egoro isi mmụọ na-egoro ikenga na-egoro ọfụ anyị na-egoro ihe niile wee n'ala na-eme ihe dị iche iche mana ndị be anyị ama ndị Igbo tete n'ụra so ike ọdịnala bụ otu ị ga-esi wee mara ihe ọbụla dị iche iche ọdịnala na-abụ na ihe niile dị n'ala ihe niile ma ewu ma ọkụkọ ma ahịhịa o ma ọnwa o ma mmiri o ma gbotigo ihe niile hụrụ dị n'ala ị na-ahụ ma nke ị na-ahụ ọ ya bụ ọdịnala ọ ya ka ejikwa ọdịnala ma mmiri osisi ihe niile ọdịnala ihe ọdịnala na-akọwa bụ na otu ị ga-esi were ihe niile dị n'ala wee mepụta ofu ihe ọ ya bụ ọdịnala dịka onye Igbo ọ ya ka ejikwa ọdịnala ndị Igbo ọdịnala bụ na ihe niile a ga-esechara na otu ị ga-echichi ihe niile ma mmiri ma ewu ma ọkụkọ ma gwụgwotigo ma ihe niile ma ike dị n'anyanwụ ike dị n'ọnwa ike dị na mmiri ike dị na ihe niile were ha niile mepụta ofu ihe ị gaa na ndị ọcha nọ moto ndị mere fiziks ndị mere injiniarịn ị ga-agwakwa ihe ọbụla ha na-arụ ihe ha wetara n'ala ka ha ji were arụ ọrụ ọ ya bụ ọdịnala ọ ya mere ndị be anyị ji n'ala ka ha si wetacha ihe niile n'ala ka ha si weta aja ha jiri ụlọ n'ala ka ha ji weta ihe niile ha na-akọ ihe niile ha na-eri n'ala ka ha si weta akwa ihe ha ji wee kwa akwa na akwa ala ka ha na-anwụta ewu na ọkọ ha ji achụ aja ha ji eme ihe niile na-eme ihe mmụọ na-aga ọfụma ọ ya bụ ọdịnala ka onye mara ihe chiri ịmara ihe a na-ekwu ọdịnala ụfọdụ uche ike ga meme ihe daisi meme ihe ochie makwa a na-emechi ihe emechi ihe na-eto eto a na-amọdalazi ihe nla modernizing ị na-aghọta ile anya kootu ndị ọcha mgbe ndị ọcha na-eyi kootu a na-eme oto bụ ibu mana kịta ha modelize ya na ọ dị mma otu a ka kwesịrị isi na-eme nke anyị na-aga ya na ndị ọcha bịa ha ga na modelize kwa na-eguru okwe na-aga na-eguru na-emegharị ihe ọnwụna na-emegharị ya dịka ndị nna nna izizi site n'ibi n'ime ọhịa biri n'ime ala si n'ime ala biri n'ụlọ aja ọ gwara ndị ọcha gbara ha nkịta ha otu a ndị ọcha si arakwa ụlọ elu arụ ebe niile ha ga na-esi onu a na-arakwa anyị so anyị ga-emesi obodo anyị ka ọ dị mma so hapụ na ihe ndị mmadụ na-akọ ọzọ okwu omenala dịkwa ka otu ọdịnala dị ọdịnala dị iche na omenala bụ omume ndị ala otu ndị ala si eme ọ ya omenala mana omenala bụ ihe obodo na chi ha hibere mana ọdịnala bụ ihe Chineke hibere n'onwe ya usoro na Chineke si wee hibe ya ọ dị like ọ Chineke kere mmiri Chineke kere ọnwa ka kpakpando ka anyanwụ ka ihe niile wee nye mmadụ akọ na uche otu ọ ga-esi wee jiri ihe niile alụ ọrụ iwere mmiri were nke a nye ọkụ abịa onwe ihe na ihe ndị oyibo na-akpọ energy or power or electricity ị na-aghọta iwere aja weta simenti weta nke a igwu ala na gị gwute simenti gwute ihe ga-eje na simenti iweta aja weta mmiri na gị mepụta ofu ihe ọ ihe niile ahụ formulas of ọdịnala formulas mana omenala wụ omume ndị mmadụ omume ndị nọ n'ala ọ ya ka dịkwa omenala omume ndị nọ n'ala omume ndị nọ n'ala wụ obodo enwere omenala nke ndị Igbo general nwezi omenala nke obodo omenala ndị obodo a dị iche na omenala ndị Igbo general enwe ihe ndị Igbo gbaa gburugburu mere agiri si na ihe aka anyị ga na-eme dịka ndị Igbo abịakwa n'obodo emekọ ihe ndị obodo ọ ya mere gaa n'obodo ndị ji ọkụkọ 5 were alụ nwaanyị fọrọ sịghị na ọwa ọkụkọ 2 fọrọ sịghị na nka ọ ya omenala omume ndị ala ọna nwere ka ha si eme omume ala ọna nwere ka ha si eme ị na-aghọta otu akọrọ otu ndị China si eme ahụ otu ndị India si eme otu ndị si eme ahụ otu ndị Korea si eme otu ndị Korea si eme ahụ otu Britain si eme otu ndị Britain si eme ahụ otu ndị Rome si eme ndị ọbụla nwere omume nke ha so mgbe anyị na-ekwu omenala ndị Igbo bụ ka anyị mee ka ndị Igbo nke ha na-adịghị mma wepụ ya mee nke dị mma hazie ya ọ na-adị anya na-eto na amamihe na-eto na akọ na uche na-eto na ihe akakọ na-eto na ihe enwe ọ ya bụ omenala ndị Igbo ị na-aghọta ọzọkwa bụ agbara bụ mmụọ ụrụ na-akpọ ndị ọcha agbara ndị ọcha bụ nka ndị ọcha bụ nke ọzọ agbara bụ mmụọ niile ndị iche na-eme mmụọ niile ndị iche na-eme ha niile bụ agbara eme ndị na-agbara ọ ya bụ agbara bụ mmụọ na onye pere efe ya anya kama eji eme ihe ike ekwu okwu agbara fọdụ sị ya ihe na-efe agbara ị na-eme ihe agbara nka mgba mana ha na ka ha na-anọkwasị bekee bụ agbara ị na-ahụ iberibe ndị Igbo ọzọ ọkwa alụsị enwe ọtụtụ okwu ndị mmadụ na-ekwu gbasara alụsị bụ ihe ndị oyibo na-akpọ understatement alụsị bụ ihe ndị Igbo na-asọ nsọ gboo alụsị ihe alụsị pụtara bụ alụsị eme ndị so na alụsị alụkwụsị mana ekwe m na nke ukwe m na nke a onye a achọrọ m ka onye ọ na-eme nchọpụta ọfụma ma ikecha ihe m na-ekwu alụsị iwu ebe alụsị ndị dịka nsi kwa na ndị Igbo na-ehibe agbara ndị Igbo na-eme mmụọ ndị Igbo na-enwe okwu ebe ha na-eme mmụọ na ebe ha na-eme ihe dị iche iche
enweghị ndị Igbo na-akpọ ịgasata arụsị. na abịa n'ala Igbo na ụmụ ihe na-enyegasị iche iche bụ ihe akpụrụ akpụ na ihe akpụrụ akpụ chi ndị ọzọ na ihe ndị ọzọ ndị obodo bubatara n'obodo na-abụ nke si ya n'ala Igbo. Ọ ya ihe na-enye nsogbu n'ala Igbo, ị na-aghọta. So ebe aha alụsị si bịa oge ndị Igbo bidara fewe gaa n'obodo ọzọ na-eburu ihe ndị ọzọ kpụrụ akpụ were na-abịa n'obodo na-efe, ị na-aghọta. So megide nsogbu dị n'ala, nsogbu ọgbaghara adị. So arụ na-emegasị n'obodo dị iche iche, ihe mmiri taa nwaanyị dị ime daa, onye nwaanyị dị ochie daa n'elu nkwụ, dinta gaa n'ọhịa anụtawuo ya. Ndị ichie na ndị obodo si na arụ eme na kedu ebe arụ a si were mee, atọwa ntọala chọpụta na ụfọdụ gara fee chi ha na-ekwesịghị ife, ha ga-abụrụ ihe ha na-ekwesịghị iburu na-efe. Asị kedu ihe bụ ihe a garuo ele anya, ọ bụrụ na ihe akpụrụ akpụ ka ha na-efe. Na mgbe ndị Igbo gara ihe ka Benin na obodo ndị ọzọ na-ahụ ala Igbo ga-abụrụ ihe niile abata. Mgbe ọ chọpụtaziri ihe ya asị na oke onye a ka ndị a na-eme arụ were na-eme anya, onye oke ndị a bụrụ ihe a na-efe arụ na-eme anya. Ndị mmadụ na-etizi ebe a ka arụ a si, arụ a na-eme anya ebe a ka o si akpọzie arụsị pụtara ebe arụsị, kama na ọ pụtaziri na ọbịa okwu abịa. Ọ ya mere ahụ ndị Igbo hụzi ebe ihe akpụrụ akpụ nọ, ha akpọ ya arụsị, maka na ihe akpụrụ akpụ ndị ọzọ gara bute obodo ọzọ febe na-abụghị ihe ndị Igbo kwesịrị ime, o buteweziri ndị Igbo arụ. Ọ ya bịa meziburuzi okwu mana ndị Igbo ahụzie ga-efe anyị Igbo ga-akpọrọ ihe dome ya asịgụ na ọ bụ arụsị. Ahụkwu okwu mmụọ makwa na iru mmụọ makwa na ihu agwụ asịgụ na ọ bụ arụsị. Mmụọ na-akpọrọ ya arụsị, ihe na-akpọ ya agbara dị iche na arụsị na agbara ahụ ofu. Ihe mmụọ na-akpọ ya agbara, mana arụsị bụ ihe akpụrụ akpụ. Ọnọdụ ka ịbịa n'ihu agwụ mmadụ na enwere ike hụ ofu ihe akpụrụ akpụ, maka na mgbe omume mbụ foto adịghị. Ihe ndị be ya na-eme ebe ịkpọ ihe, so ọ na onye ichie nwụọ foto adịghị akpọ ya akpọ. Mana mgbe ụfọdụ a na-ewere ya dewe n'okwu mmụọ makwa n'okwu mmụọ obodo makwa n'ọgbakọ obodo na-echeta ha wee na-akpọkwa ha ka ha na-ejere ije na be mmụọ ka ọ na-agara ya ọfụma. So ndị mmadụ na-ahụzi ihe niile ha chee ma ọwa na-efe efe, mba na-efe efe, a na-akwanye ugwu na-eme dịka foto. Ụfọdụ ime nwere foto n'ọfịs, nwee foto na ya dị, nwee foto n'ebe dị iche iche. Ọ maka na foto bịaji mere na na-akpọrọzi ihe akpọ, ị na-aghọta. Otu a ka ndị be anyị agasị ga-abụrụ ihe akpụrụ akpụ ichie ndị obodo ọzọ, ihe ka ndị Benin makwa na ndị Yoruba makwa na obodo ndị ọzọ buru nna ha akpụrụ akpụ bịa na-efe iwe bịazie ndị ichie ala anyị suke ihe jiga na-efe chi nna ọzọ ka dịka ụfọdụ n'ime ụlọ na-akpọ St. Gabriel, St. Mark, St. Matthew, St. Bartholomew na St. Gịnị nwadị nwadị ọrụ narị. Ọ ka nwoke ofu ihe a ka ndị mbụ a mere ga-abụrụ ichie ndị ọzọ pụlo n'obodo na-efe na-akpọ isi ala na-enye na-atara ya mmanya na-atụrụ ya atara ya nkwụ. Ndị ichie wezi iwe arụ mewezie n'obodo asị ka ihe meziri na asị na ọ bụ eme ndị buru ihe akparapụ ha na-ekwesị ifefebe ya akpọwazie ya. Mgbe ahụ ziri asị na ebe a ka arụ a na-eme anyị si na lekwa ebe arụ anyị si a na-atụzi ihe akpara akpa aka. Mgbe a chọpụtazi ihe mere nso lekwa ebe arụ a na-eme anyị si akpọwazie ya arụsị. Ọ ya mezie ebe ọrụ ahụ ji ihe akpara akpọ asị gị na arụsị nke a jikwu n'aka eme ndị sokwu na arụsị, eme ndị na-eme ha ahụ ọfọ ha so na arụsị. Ebe nweriri ọfọma elu na foto na Facebook eme ndị so na ihe arụsị na ihe arụsị. Onye ọra bụ onye Igbo na-asị na ọfọ arụsị gaga jụọ nna gị ihe mere, gaga jụọ nna gị ma ọkwa njụọ nne ma gaga ajụ ese ihe mere ndị Igbo ji akpọ ọfọ ndị ebu mmadụ aha ọfọka, ọfọma, ike ọfọ ka ihe na aha dị iche iche ndị Igbo ji ọfọ aza. Na gaa chọpụta ihe mere ndị Igbo ji ekwu na oji ọfọ ga-ala, gaga gba mbọ chọpụta ihe ndị Igbo ji na-ekwu oji ọfọ ga-ala, gaga mara ihe ndị Igbo ji aza ha dị iche iche, ọfọma ihe, ọfọka, ị na-aghọsa, ọfọ dike, ihe niile a ga-achọpụta ihe mere na ihe dị n'ọfọ ahụ ndị Igbo ji aza ya ba. So onye anọzi na-akụri na-aka inye n'ọnụ ịna ihe na-anaghị aba o meghe n'ịkparịba onye ahụ kọwa onye ọnụ mewe mkparịba onye ahụ kwuo okwu ọjọọ dị iche iche. Ga-eme nchọpụta ihe mere gị mmadụ ịna ihe na-anaghị aba, ị ga-eme nchọpụta onye Igbo otu esi eme, gaa jụọ ajụjụ, gaa ebe niile dị iche iche jụọ ajụjụ kwesịrị ịjụ ka ị mara ma ihe onye a na-ekwu bụ eziokwu. Ọ bụ maka na asịgị na onye kwuo ihe na onye abụ nka na onye abụ nke ọzọ ịnụzi onye kwuru ya na ebebazi onye ọnụ kpawazi onye ahụ mkpawazi onye ahụ. Mana ana m atụkwa ụjọ maka na ama m na onye dịrị m karịrị niile, ama m na ọ bụ ndị niile na-akparị m ihe ka ha na-ama nke ori ka ha na-akori ha mara ihe. Otu a m nọ na-eji asọ na m so eghe aga na m ka gata ya ọfụma. Eji onye ndị ọ na-ama m na ha ga-agwa gị arụ na m house fellowship leader, hụọ head of department, hụọ house fellowship teacher, hụọ house fellowship Sunday school teacher, hụọ minister na church, hụọ head of department na church, hụọ evangelism team leader na church, hụọ ihe dị iche iche ndị ọ na-ama m ga-agwa gị n'ọchọchị dị iche iche. Aka na m Katọlik, aka na m Anglican, aka na Pentikọstal na ọdịdị na ụdị. So ama m ihe mere ama m ihe m hụrụ na ihe merichara na ndị ichie ji kpọpụta m n'ọlụ a. So ọ bụghị ịma fada bụ nwata ma enye ya parish, fada abụghị nwata bifo enye ya parish, na-aghọta. Bifo gị ruo level ahụ ruru n'ụka ịma ihe ọ bụ na nnukwu ụka ọkwa ha sị m ọkwa wa nru chọọchị o jụọ ndị nwe ese m ma ọ gịnị ha ga-agwa gị, ị na-aghọta ihe m na-ekwu. So ama m ihe na-eme marakwa ihe na-eme m. So ọ ya bụ ihe m na-ekwu. Daalụ na Igbo bụ mmadụ nke ochiri ya zere ya dịrị onye ọbụla mma ise.